turn go diru negodu nka small lady kude na mmili ma negodu ona abu nnọkata na asị ndị mụtalụ nwa ndị amụrụ ụmụ 4 5 6 onye ma ihe fa ga na-agabiga ịzụ ụmụazị adị okwu izi eziokwu ife ịzụ nwa ọ dịrị okwu izi negodu ka small lady akwa just ka mee day travel ọba na my room jewelu iya kafi ya ke ya itezi jewelu vit iya eje achieve lia menu ojewelu vit iya eje achieve wele atake ude all the thing bi ya lachasi ya nku anya o ife anwa me ya odizi aka ude na mmili nwa ha nan guy no nwaanyị mụta nwa nsị nwa m ya meni ife o mee ya before me ya esi afia bata mụ apịaligokwu ya o kpụrụ ya kpụnye ndị antikọta Enugu ukwu malọ m ka unu si azụ ụmụazị ndobe ife emetụzini aka abazina na my room ọ ajọ ihe ịchọ ịchaba ka m mụ ama m bụkwa head of the family o nnụọ nwaanyị nwunye m ya bụ head of the family maka mụ ama ntinwu mkpu ihe na-etili ụmụazị okwo na iru ide okwo like okwo dey happy say hi to camera oh yeah the mayor this aka nwaanyị ajadu I'm happy ko na o si bolo gị nwa ji aka emeteli onwe mboso ọzọ nsi rap ife rap ya ima na mbugo okenye one day njesi abataba ngotelu gị mma na abụ nye go ofu iwele ofu mụ na ya na aba apịa mma amalụ ma ọmụwa bụ Zeus ka ọ gị nwa bụ Zeus tinye seat belt ya anya abaga express iwe lock ọ bụrụ ịgbaga ji amụ kịta ma ọ bụ aji afọ ọ kpụchasịa ga ji niile ọ bụ na ite ya n'isi ona ka isi ya esi rochasie erocha ka isi nwoke opele ona ite ya n'isi isi ga-etichasịa ka isi nwoke opele okay fuo ịzụ nwa dị ọkụ izi o ndị parents na-azụ nwa I hello it can only get better ka ije waka